Thank you. Ndị onye hazi aha m bụ Nwada Ezeọnụ Chamaka. Abụ m onye ụmụ Ezeọnụ n'ihi ala local gọọmenti area nke dị n'Owuru Ọchịchị Anambra steeti. Abụ m nwa akwụkwọ RPCC. Anọ m na agba nke atọ n'oge dị ele anyị ga-apụta ihe bụ akpụ. Akpụ bụ otu n'ime nri e nwere n'ala Igbo. Ọtụtụ n'ime anyị n'ebe a maara ihe wụ akpụ. Ọ bụ akpụ ka eji amụrụ nwa obere nwa eriri, nwa obere nwa amụrụ ọfụọ nri. Eji akpụ eri ofe ọbụla. Uru akpụ bara. Eji akpụ akwa ya gwọrọ ya emepụta garị. Ejikwa ya emepụta abacha nke a na-ata ata nke a na-akpọ agwa. Ejikwa ya emepụta mbụba ka eji akị maọbụ akị oyibo ata. Ejikwa ya emepụta achịcha nke a na-eji ya afọ na akpụ. Nke a bụ ogburu. Ọ bụ nke a bụ nke na-amịpụta ahụ a na-ezo ya ala. Izo ya na agaghị eme ka amịpụta akpụ buru ibu. Akpụ bụ ndị ama ama n'ala Igbo. Ndewo. Professor